Ndewonu umibonyine. Ndewonu. Aha bụ Maazị Semese nna akụmaazị. Otu a ka ọ dị n'ụbọchị nke taa anyị na-ewetara Igbo CNN. Anyị nọ na Kemfak Hotel and Suites na Queen's Lodge room 301 na-ewetara n'akọ nke taa. Gbagezi ntị ma nọ n'isiokwu anyị. Ndị egwu bọọlụ Bayern Munich edowela azụ ndị egwu bọọlụ Barcelona n'ala. Pịawa ha azụ, sụọ ha ka akwụ ma gwọ ha ka abacha. N'ịsa ha ọkpụrụkpụ goolu asatọ akwara akwa wee nye o. Mana chere goolu abụọ anyị nwa ndị baka nyedebere na ihe eti ya. Ya ahụ nyere goolu a na-ekwu eri. Mgbe anyị gara ịgba ndị egwu bọọlụ Baka ajụjụ ọnụ n'anya mmiri, ha sịrị na ihe a bụ ihe aka gwara na ọ bụ ọgwụ ndị Bayern gwọtara na-arụsị Ọkịja ka ha ji wee kechisie ha ọkpa ka ha rịbata bọọlụ ọfụma. Asị na mụ ife awa ọgwụ akwụkwara m ife anụ ekwu a na-ekwu eri. Na mwute ha gara n'ihu kwuo na onye nke ha jiri wee nwere hope bụ official egwu iko mba ụwa nke pụtara gold n'asụsụ bekee nke aha ya bụ Messi bịaziri na-agba bọọlụ ka egwu ọhịa. Ọ bụrụ ife ọgwụ na-eme nwanne m ya na ọgwụ mere ha ọgwụ ife a na-awa ọgwụ ịma ka ndị Ọkịja si agwọ. asị ka ị na-asị ngwa gazienụ ntị ka unu hụ ihe Messi gwara anyị mgbe anyị na-agba ya ajụjụ ọnụ. Na-apụ ya na-ekwu macha ha gbara Jos gaa mụ n'azụ nwa amadi emeda de sef ndị a Jos kechisie mụkwụ na macha ahụ ha were ọgwụ nye na the whole field. Amadị m na ndị a plan like that. Amadị m ka ha si wee kwado dọnwere nsogbu adịrọ amụtago m nye na nke a na maka na asị na ọbụrụ m nwata bufuru mmanụ ka eji apịa na mgbafugoro ekpeghị Bayern Munich chọkwa nwa akụrụ mere dịka anyị ọga nsogbu adịghị chebere m last leg Bayern Munich chebere m last leg kwa ịhụrụ arụsị Ọkịja mmebute ọgwụ nke m chebere m last leg anyị ga-ama mme na-abụ nke nwoke mema nte nke ịgbalị ala bye. Ọ dị egwu ọ dị egwu nsị gị na ọ dị egwu nwoke ibe m ọ dị egwu ya dịwa ife mere emego ọ dị egwu nke dị n'iru ka nke iru ka kọrọ nke iru ka ndị fans Barcelona nọ n'iri uju kemgbe abalị abụọ. Ụfọdụ n'ime ha eribeghị nri, ụfọdụ asabeghị ahụ, ebe ụfọdụ asabeghị atụ. Ọkachasị onye nke ji ọkpụrụkpụ ego 1 million naira o ji anụ nwaanyị wee je gbaa bet n'isi ndị Baka. Nke a kacha ewute m chekwuru ka otu osi wee daa ikike iberibe a were chi ọkpụrụkpụ ego hụ aga were ya ọbụrụ bet. o nwere ka anyị kịtara ọgbanye jili 50 naira were gbagba n'isi ndị a. Ndị mmadụ na-emekọ iberibe. Ka akụkọ sịrị kọọ ọ na-aghọzi ara n'ime ahịa ka ọ dị ugbu a. Otu a ka ọ dị ije ụwa This life no balance. ọ balansị ọganye ụmụazị ya dịwa ya ndo. Ngwa gezienụ ntị, e nwere otu nwa amadi lọrọ Michael Jackson n'ụwa. Onye ka aha ya bụ Chukwu zitere Michael Ụdakpuenyi. Ụdakpuenyi nke a mba Ụdakpuenyi onye nke nneta akụkọ anyị zutere n'ime ahịa ọpa iwe ka ebe ọ nọ na-ahịkasị onwe ya nke ndị oyibo na-akpọ break dance. Ọ dị egwu Chukwu zitere Michael Ụdakpuenyi bụ nwa afọ Nkanụ nke dị na Enugu steeti, onye nke na-ere ahịa ọkpa na Enugu Park. ezigbote ahịa ọkpa ezi bụ onye kasị. Ọ dị egwu geenụ ntị ọ dị egwu n'okwu ya ọ sịrị na ọ bụ ebe ọ nọ na-ere ọkpa ka o ji wee chọpụta na akara aka ya bụ ịgba egwu breaking dance. otu a ka ọ dị. Ngwa hụzienụ Chukwu zitere n'ihu ọrụ. Chukwu zitere ngwa nwa aka ọgwa efugo ngwa nwa aka nna. n'otu aka ahụ anyị gara n'ihu ịgba Michael Jackson ajụjụ ọnụ. Na mwute ọ sịrị na hapụ ndị ahụ ndị ara ihe dị otu aha dị there is not other possible. Mụ ya nwebụ onye m nọrọ n'ụwa aka m n'ebe nọ na-ezu ike hapụ that person na-eme that n'ime ahịa ebe I don't know the person. Onye na-ekwu ya ọ na-ekwu onye nọ na respect kwuo onwe ya n'ụwa. Ana m ezu ike ebe nọ na-edistọb gbarị m. Mụ abụ Michael Jackson obere na-enwe m iwe forget that boy. Ụmụ adịrị onye ahịa ahụ ọ na-emere onwe ya ọ na-emere ụmụnne ya. Biko si polisi chụwa onye akpọchi onye ama onye ahụ.